Wow, we are live. Daalụ ndebe anyị ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anyị. Anyị abịakwala ọzọ, anyị wawo ụmụ Igbo, adaọma ndị Igbo, lọlọs, odogwu n'onwe ya. Anyị abịago ọzọ n'ụbọchị taa. Ka anyị gwa unu nke anyị ji bịa. Ile anya gị hụ na ọwụ sọsọ m na ebe a. Ọ bụ na ndị biznes pati na m otu anyị na-eshi aha, mana ofu onye anyị abịabeghị, ọ nọ n'ụzọ, ọ ga-abịa ma emechaa. Anyị na-asị ka unu daalụnụ. Aha nwa Nwaada Doris, ebikwanụ m Island. Enwere m ụmụaka 3, ana m azụ ahịa igwe. Ka m were ohere a nye Nwaada Ifeoma odogwu n'onwe ya ka ọ kọwara anyị onye ọwụ na ebe o si na Igbo nwe m, ndị Igbo ụwa m ụwa asaa ma ọ bụrụ ndị be anyị, aga m abụ onye Igbo. Igbo amaka. Ndị be anyị ekele m unu ụtụtụ ọma na ehihie ọma, mgbede ọma, ebe ọbụla ibi, ebe ọbụla isi wee na-ene n'anyị. Obi aṅụrị, ihe ịhụrụ obi na-atọ m ụtọ bụ ofu n'ime anyị epromotugo. Anyị ga-ekwu okwu ya leta. Ọ dịghị ofele. So afa m bụ Ifeoma, abụ m afọ Igbo. Ana m anụ di ji ụmụ ọmarịcha ụmụ 3. Mụ na di m na ụmụ m bi na Amerịka. Ana m azụ afọ igwe, na-enyekwa ndị mmadụ aka na-emeghe fa afọ igwe nke fa ka fa wee nwee ezigbo ndụ. Anyị abịakwa ọzọ tata, bụkwa ụbọchị ụka anyị na-eji abịa. Ka anyị wetakwara ụlọ ozi ọzọ, gekwanụ ntị n'ụlọ ife anyị na-ekwu na ọkwa anyị na-ama kwa izu ụka, ife dị n'ime ya. Daalụ rie nne Nwaada Ifeoma, daalụ rie nne. Ka m shizienu na Amerịka, unu ahụla na ọ sị n'obi Amerịka ya na ụmụ ya na di ya. Ka m shizienu na Amerịka, chọwazienu ụgbọelu ọzọ ga-ebu m gawa Belgium. Ka m gawa Belgium, ka m sikwa na Belgium abaratakwa n'ụlọ. So ka m nye Nwaada Salome odogwu n'onwe ya, ọmaracha ada, ka ọ gwa anyị ebe o si ekwu na aha ya. Ngwanụ Nwaada Salome, ọ wara gị. Igbo ndị ọma na-ege ntị, ekele m daalụkwanụ. Ọkwa Nwaada Salome, lọlọ Salome Otisi. Anyị abịago n'ụbọchị nke taa, n'izu ụka niile napụta ihu akwụkwọ ka m gwa unu ihe m wetara n'ụbọchị nke taa. Ana m asụ na were popcorn gị, burukwa nkwụ ị na-aracha, ọrụkwa kola, wụrụ fanta, wụrụ wine, bute ya ka ị nọrọ ọdụ kirie anyị, mara ife nke m wetara gị n'ụbọchị nke taa. Ọkwa na ị na-aracha mmiri, ịnụ maka nwere dọkịta ihe na enye anyị ndụmọdụ ka ị na-aṅụ mmiri. Ya hụrụ ị na-aracha mmiri, bute mmiri jụrụ ezigbo oyi maka weda dị ọkụ ebe m nọ ugbu a. Nọrọ ọdụ n'oche, bute popcorn gị, bute granọt gị, gbapeshiwa ya, gaa anyị ntị mara ihe m butere gị. Igbo kwenu. Daalụ rie nne nwunye odogwu n'onwe ya. Mmanụ ebe ọ bụ na ịhụlanụ ha Belgium dịzi close na Germany, ka m were zuo ụgbọala gawa, maka m were ụgbọala ọ ga-adịrị m izi dana ike bịawa Island. Ka m were ụgbọala bịakwutewe Juliet. Ngwanụ Nwaada Juliet odogwu, ngwanụ gwa anyị onye ewu na ebe isi na eke. Sister Doris, daalụ. Ndị Igbo ekene m unu. Aha m bụkwanụ Nwaada Juliet, ebi m Germany, mụ na ezinụlọ m, ejikwanụ m ụmụaka 4, bụkwanụ Nwaada Imo steeti. Ngwanụ ka anyị na unu nọ karịa dị ife anyị na-abịa eme tata. Daalụkwanụ. Daalụ rie nne. Ka m duru bugere dọkịta n'onwe ya. Dọkịta ka m bugoro ya, maka dọkịta bụ nnọọ n'isi winde m, just mepe winde m ahụ ya. Ka m bugara ya ka ọ gwa anyị n'ebe o si. Ngwa na-abịa free consultation. Ndị Igbo ibe m ekene m unu, udo dịrị onye ọbụla nke onye chiri ya zara m. Yes, it's official now, so I can proudly, by God's grace, say my name is Dr. Chichi Edwards. So it's just by God's grace. So I'm so grateful to God.
And so I because makadiga for that's gonna nkwanka doctor because ebunam natalumi afufu permit me to answer it natalumi afufu natalumi afufu on. So you can call me a doctor, you can call me a nurse, you can call me Miss Chichi, whichever one you're comfortable with. I'm okay with it. Yeah, I still love my nursing title, because that's where I started my life. So, abụkwa m onye na-azụ afọ igwe nke ya nwa bụ ife na anyị ji wee nọrọ ebe a n'ụbọchị tata dịka nwanne m nwaanyị Salome si wee kwu buru nke na-aṅụ wee bịa bata biko ana m asị unu aṅụ n'ife ọbụla bulu mmiri is the best. Mụ na onwe m abụ m onye ọṅụ coffee, but now I've cut it. Once I get my coffee in the morning, that's it. Because there is a lot of cardiovascular diseases going on, and you don't want to be part of it. So, no matter who go for that man or that source, especially open in Ireland, manakita abu summer, at least when you're na like mmili. Ma ọ bụkwa na ịbata na business anyị na-eme ifukwa na mmiri na-asụ ụsọ maka na o nwere ife anyị ga-akụzili gị anyị na-eme na business a ị ga-eji na-aṅụ mmiri adịghị mma n'arụ maka na oge ụfọdụ egute mmiri ịṅụọ ya ị na-achọ ka itinye ife ga-asụ ụsọ ka ị wee ṅụọ ya ọfụma mana ịbata na business a you don't need to worry anymore because ị na-ala mmiri ị na-asị biko I need more ngwa daalụ ka nrapụ ikwu too much daalụ nne anyị na-ele anya ihe ọ dị ka nwada Tochi abịago so ka mkpọbata ya mkpọbata nwada Tochi maka m na-ahụ ya Stella Martins. Yeah, she's there. The thing that they move up. What is going on? Okay, it's frozen, yeah. Who is the Jonah here? Hi, Tunyan and Millie, so that we keep moving. Okay, she's here. Stella Maris. Okay. Welcome. Stella Martins, no. Can you fake it? Why you ịbịara ọfụma, imere ọfụma, ịbịara nnọọ mgbe o kwesịrị ngwa. Ka ihe fee gị ka ị gwa anyị onye wo unmute yourself. Ndị be anyị daalụ n'ụtụtụ ọma ifife ọma mgbede ọma ọmụa bụ Stella Maris Tochukwu Ndika ebi m na Germany with ụmụ m na ọga m abụ m nwunye bụkwa mama bụ online digital business owner and office clerk. Thank you very much for this opportunity. God bless you. Bye. Daalụ rienne nwada. Isiokwu anyị ka anyị ji bịa n'ụbọchị taa. Sorry, Juliet Omego we introduce. Yes. Okay. Yeah. Yes. Isiokwu nke anyị ji bịa n'ụbọchị taa unu mara n'ụbọchị ụka ọbụla anyị na-abịa here na-ekwu okwu maka digital business a. Mma anyị ma ọfụma na onwe ndị nọ ebe a ha na-eche n'ime obi ha na ihe a o nwere ihe ha na-echecha na nke a na nke a na nke a ga-eme ha ka ha hapụ ịna-azụ azụmahịa igwe a. Ọtụtụ n'ime ha bụ ndị chenu na o nwere ihe ga-egbochi ha n'ịzụ azụmahịa igwe a. So anyị ji ohere a ka anyị were kwupụta sọm ihe ndị ha na-eche ihe gbachiri ha n'ụzọ ihe ndị mere ha ebidobeghị ịzụ ahịa anyị agwakwanụ ha na ihe ndị ahụ onweghị ihe ọwụ ga-egbochi ha na-azụghị ahịa anyị na-ekwu okwu ya. Ka m were ihe mbụ m na-ekwu m na-aga itinye ebe ahụ o nwere ndị nọ ha eche na o nwere ike ha bata azụmahịa na ọ ga-awụ sọsọ ha ga-anọ n'azụ ya na ha ga-enwe onye ndu ha ga-enwe onye ga-etinyere ha aka na-asị ha lota na-esheme ya ihe ahụ mee ha atụmakpa anyị nwa ndị nọ n'ụlọ stay at home mom anyị nwa na-elekọ ezinụlọ na-elekọ ụmụaka anya n'ụlọ makwa ndị na-arụ ọrụ ọwụ sọsọ ndị stay at home mom ma ndị ọzọ na-arụ ọrụ. Ọtụtụ ndị mmadụ chere maka na ihe mere ha ji eche otu ahụ ụkwa n'otu m ga-esi taa ahụ taa maka ihe mere ha ji eche otu ahụ wụ na azụmahịa ndị ọzọ azụmahịa igwe ndị ọzọ nwere ndị nke ọwa ịbata ya ọwụrụ sọsọ gị ị ga-ama ma ị ga-aga n'ihu ma ị ga-aga n'azụ
but na nke anyị na-ekwu okwu ya ị ga-ejinu ya gị were maa atụ na ihe ọzọ ị ga-asị na ha niile wofu maka azụmahịa ọbụla ha nwere iwu iji ha nwere sistem ha na-eyuzu otu a ha nwere ihe onye ọbụla dị iche iche ka azụmahịa niile dị iche iche azụmahịa dijitalụ dị iche iche chikwa dị ndị ọbụla nwere nke ha maka na nke anyị nọ na ịbata ihe dị otu ahụ adịghị ya ị gaghị abụ ịbata gị nọrọ sọsọ gị ị gaghị enwe onye ndu ị gaghị ama ma ị ga-aga n'ihu ma ị ga-aga n'azụ na nke anyị ịbata a ga-enye gị coach na mentor forever na nke ahụ ndị ga-edugide gị tiro mgbe na ị ga-anọzi ya ma ị nọzikwa na onye ọbụla inyefere the business n'aka ndị ahụ ga-awụkwa coach ha na mentor ha so ị hụla ya ọ bụrụ na ihe ndị a ihe meghere gị ewe na ihe m kwuru na wee otu n'ime ihe mere gị ka na-ala azụ si na ịbịa na sọsọ gị ga-ebuli ya wepụ ihe dị otu ahụ n'obi gị kpata ka ihe otu o si aga ka m were ohere a kpọbata nye nwanne anyị nwaanyị bụ Chichi ka ọ gwa anyị ihe ya nwa chekwara bikọs ọtụtụ ihe a na-eche n'obi ha buru ibu pụta anyị na-agwa unu today n'ihe ndị ahụ na onwe ihe ọwụ ka m nye nwaada Chichi ka ọ gwa anyị ihe ọzọkwa oche ndị mmadụ che na ihe ga-akwụsị ha ibido azụmahịa ngwanụ. Sister nwanne m daalụ nne maka opportunity given to me. Ndị be anyị dịka sister nwanne m si wee kwu n'isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị tata ife mụnwa na-etinye bụ egwu ọdịda. Ọ bụrụ sọsọ ndị nne stay at home moms or working moms. I'm saying it in general for everyone, both dad, both mom, both single, married, could be cohabiting, as long as you're up to 18 years of age. Obgodikwa na na-arụ ọrụ anyị nche niile n'ebe a nwesịrị ọrụ. Obgodi na nwere ọrụ like chifo ibula akpa ga ọrụ mana ị nwere ụmụ white collar job mana ị nwere ụmụ is a job of its own. Then ọbụkwa na ị nwere ụmụ na-alụkwa ọrụ you're doing double. Ma o nwere otu ị ga-esi wee nyere onwe gị aka ka ị rapụ ịlụgbuzi onwe gị n'ọlụ. Maybe you need the time to cut your hours because of ụmụazị, or na you need to sit back a bit and look after yourself. Mana egwu na-atụ gị, egwu ọdịda. Ụfọdụ asị rapụ kene na ife afọ oge ọbụla ife afọ na-akpọ we know. O nwere onye ngwa maka business ọ sị m eji ego ebido ya nne ene m this woman anya mụrụ m kọ ịmụ ya ụra anya I don't know how I felt. Nsị anyị na-achọ ife ijiri ego ebido ngwa chọrọ ị ga-echegide for eternity. Unless me ga na-eme this only review nke anụ ọ ga-abịa ime 150 hours enye gị €5. That's the only thing nga asị na ife a na-ejiri ego eme, which is so stressful, you know. Mana ife ọbụla ego ka eji achụ ego, especially anyị nwa bụ ndị Igbo. Amụrụ m maka ndị ọzọ. Nna m bụ businessman, God bless his soul. Ego ka eji achụ ego. O nwere ike kịta ọ bụrụ ka anyị wee nọ $100 ka ọ nwere. Kama ọ ga-aga weli aga na bar ya na ndị enyi ya ga ṅụọ mmanya rie nri, ọ ga-asịfa biko no next month o were $100 afọ tie na business. By next month he has double or triple of it. Onyezi unu mmanya. Ife aka na-akpọ business acumen. Egwu atụzina gị. Life itself is a risk. Onye anyị na-eli otu a is a risk. Ọ na-enunube na onwe na-eli nri, God forbid, and the person got choked. Osieba anwa jewalzie. You know, the online alaru is a risk. Mother anaba ora, osieba anwa jewalo. So everything in life is a risk. All you got to do is choose your own risk. Diana no nwere ife mfo mmadụ post or say na inu di na inu nwanyị bụ headache. If I bụ headache, the only thing is choose the headache you can afford to bear. You know, forget about marriage and nothing is perfect. So functioning a risk. No, you know, choose your fight. With time you get used to it.
ọma mbụrụzie gị a burden mana ife ọbụla a na-ebido there is that atom of fear. There is that fear of uncertainty. There is that panic of who knows, what if. You have to know all this. I'm going to use myself as an example. That I'm going back to school, got submitted to HR. Why was I afraid? What of Obuka na njeketa anụa? Isi mama mmepezi, adem agotazi. What of nadakwana? What of ụmụazị meet sikwa ụmụazị kasi na high school chemistry dị fanisi kana anọkụ. You know? Go that fear biakwansi onwe mchichi, you know you can do this. Just keep going. Oburo because they are coming out from school. Once you start, all those things will open up again. I went. I had obstacles on the way. Once in na school, landlord at home, hey, I know I'm not school. Yeah, and see, are you okay? See, how will I'm not from the island, so how am I gonna move? Or seem okay when you come. Drop your phone, see Chineke, and what is all this? But at the end of it all, is perseverance, is endurance, is the trust in God and trust in yourself. Manobuka, is there a risk? There is always a risk. Don't ebunuzo die before you bido. Yes, if I were gonna signisi igadakwa, make here, nekwa. Of course, more for the Google if you asig is a scam, it is this one. You will see millions and billions of it. We're ending for now. Wasn't gonna YouTube. I've never googled this business on YouTube. So one day I went there. And these people were calling Mike and Darren in particular. Hi, and Simba. I stopped watching. That's me. I stopped watching it. So you will always see all those, but it's left for you. Yes, let me try. I'm happy to try. And obviously, Chineke season mama make here. I'm happy now after I go. Come on, Ganoro, so that's all I have to say. Sige. Give it a go. Give it a go. You can go and cross on. Age is not a barrier. Distance is not a barrier. It's called digital. You can do it from anywhere. When on a kitchen, you can do it from anywhere. Thank you so much. Wow. Dalurienne, Sister Chita, Dr. Tichi, Dalurienne. Una holani also not to Zilojo, Nunu Piawa, Nunu Bata, Nihe Dota Hadegi. We have preached and I may go, Kaimerenka, at Zilojo. Black Otwa Hedi, Rotwa Bata. Nanga Tienegaka. Hona, Ibidorian of Ma, Nirebe Quisic hero, Dalurienne. Come with us, Ohira, Gazen, and Ke Wodogu, Odogmio, Odogodogu, no where. Sister Salome, Wano, Yakora in Kijibia. In Wunderman again, Tabacamos, no watching kita, Sister Dorins, one name wine. Chukugozi, Kaladreg, no Roman Kinyer, no watching kita. It's so punily hand the book we are what the man common 9 Ndi no nobodo Igbo, ndị nọ n'obodo anyị wụ Nigeria, ndị nọ n'obodo niile dị iche iche. Ebe m achọrọ iwete okwu nke m wụ na nye ndị Igbo na-akpọ lack of confidence. Okay. Mmadụ na-enweghị okwukwe n'ime onwe ya na ya ga-eme ife mete ya ọfụma. Ebe a nka m chọrọ ikwu okwu. Ịma mgbe ole na-eme ihe obi abụọ na-akpa gị. Ajụjụ dị iche iche ga na-agba gị na brain. Gaa na-ele anya na ndị ebe na-akpọ ya pocket money, portfolio. Gaa na-ele anya na your pocket money. Hey, ihe m ga-emeli ya na nje. That thing alone emego gị discouraged. Mgbe mmadụ chọrọ ime ife, obi abụọ ga-akpa gị. Mmadụ ga-anọgide gị chọrọ ime ife. Ajụjụ ga na-agba gị na brain. Mana ka ihe ga-ajụ onwe gị, kedu uru m ga-erite na ihe a na-ekwu? Kedu ihe m ga-enweta n'ime ya ma ọ bụrụ na m mee ya?
ihe nke ị ga-ejide n'aka ọhịa ga-awụ your why, ọhịa ga-awụ igodo gị. Ọwụ mme ihe a dịka ndị a shiri kwuo, m ga-enweta ihe a ndị a kwuru, right? Ọ bụ nke ọzọ ga-atụkwana gị, ọrụ na ịnweta ya ịgwa ndị ozi n'onwe gị, ọrụ na ịnweta ya na ịnwetagodi ma ọ dịgodi ihe ọzọ na imerigo obi abụọ, ịkọnkala the Satan to move forward. Maka onweghị decision mmadụ tekiri n'ụwa wụ ihe efu. Yes, ma werekwa ihe m na-ekwu batakwa na azụmahịa anyị. Ọrụ na ịbata azụmahịa were eziokwu ka a na-ekwu, before mmadụ take action or before mmadụ ekpebie na ya ga-eme ihe, anyị na-eti ya echiche. Mgbe m nwa bịara, mgbe m before mebido tikwara m echiche n'elu echiche, ma bata mee cheki uru m, cheki ọkpụkpụ, ma chọpụta na uru m ka ọkpụkpụ, ma bata icheki chekwa ihe niile bata. Ọ bụghị naanị na ọ ga-etinyere gị aka gị nwee mgbọrọgwụ obi eshie gị ike ị na-eme ihe ọbụla ị chọrọ ime. Ị chọrọ ikwu okwu gị pụta kwuo okwu. Ọkwa ekwugbola m ya bifo, amadị m otu m ga-esi kwuo okwu n'ihu akwụkwọ okwu otu unu hụrụ m ebe a. Akwa mụnwa bụ onye kwuru bifo m nọ na-ekwu okwu, amadị m na m tinyere ya mute, na-ekwugide kwugide ebe ihere na-eme m, na-ekwuchi ọzọ ndị na-ekiri m na-asị m anakwa anụ ihe ị na-ekwu, ma batakwa ma bịa mebidokwa ya n'isi. Mgbe ahụ enwedị m confidence atọ, achọghị m ka mmadụ n'olu m. Ihe m chọpụtara na maka na ụjọ ji m. Mana ugbu a echekele m uru, cheki ọkpụkpụ, uru ka m na-enweta. Ịbata na azụmahịa ga-enye gị akwanyere gị aja n'ukwu, mee ka obi shie gị ike. Ihe ọbụla ị na-eme, ọ dịghị naanị pụta n'ihu akwụkwọ, ihe ndị ọzọ dị iche iche n'ụlọ gị, n'ime ndụ gị, otu ị ga-esi hazie ya, otu ị ga-esi hazie program gị, otu ị ga-esi hazie ihe ọbụla ya ga nke ọma. Onye ga na-ahụ. And ịbata na azụmahịa anya, anyị nwere community karanụ 2000, amamotu m ga-esi kwuo ya n'okwu Igbo, 54 okwu ole ndị na-azụ azụmahịa. 254,000. Anyị niile nwechara mentorship. Imagine ọtụtụ ndị mma na-azụ ahịa kpọga nọmba ha ugbu a nwere onye na-eme ntọfa. Onwego onye ga-asị na enweghị mentọ. Onye ọbụla batara na a ga-enye gị mentọ, onye ndu ga na-edu gị. Ị batara echi, a ga-enye gị, ọwụghị sọsọ mentọ, a ga-enye gị coach. Okwu ebe ahụ ka ọ gwụrụ, ịbịa hụzienu community ga na-asọpọtụ gị, ịhụ dat na ihe na-eme gara nke ọma. Ịjụ ajụjụ, gị fụ ndị ga-asa gị ya, gị chee enyemaka, gị nwe onye ga-apụta donye mmadụ onye ọwụwa ịhụtụbe ya na ndụ gị, maka nnọọ na ị chọrọ nne enyemaka, sị kedu onye ga-etiri m aka ka m mee ihe a, gị hụ ha wujuo. Agara m na ụlọ anyị azụmahịa anyị, ebe ndị na-asụ Igbo, ndị Igbo anyị, bịakwa ahụ ndị mmadụ ka ha wụsara ka aja, ebe a na-etinyere ofu na-agwa gị mee otu a ga ebe a, ndị amakwa onye amadụ onye dị ledi iwu. Nọ na azụmahịa jikọrọ anyị niile dịka ukwu adịza. Ya mere m na-agwa gị, ọ bụrụ na ị na-enwe lack of confidence ibido ime ihe, ọ ga-abara gị uru. Maka ọrụ na ibili gị ọtọ bido ime ihe, ọrụ na ikpebi gị na ndụ si oge ruola mgbe ị ga-eme ife a, ọ ga-anọrọ ebe a nchere gị. Adị ị na-eme ka m ga-ekwu omume gị, chefuo ya, gị nọrọkwa ebe ahụ ị nọ, echikwa gị ibe obekọtọọla gị ụtọ today, gaghachi asị Chukwu okike nara ekele. Ohe ama gị dị next day ga-ebekwa kwasị Chukwu ka ihe bụ ihe nka. Ya mere ka na-asị gị bata ka ezi gị ihe anyị na-eme, anyị ma na ọ ga-etinyere gị aka na ndụ. Ụmụnne m, ka m hapụ ya ebe a, daalụkwanụ. naanị ihe na-ekwu daalụ nne. Unu anụla n'ihe lọlọ Salome kwuru, na ọ bụrụ na ile onwe gị anya gị chee na ị ga-emeli ya, na ị gaghị emeli ihe niile dị na ya, gị lechie onwe gị anya gị bifo gị bido, gị bụ ụzọ were ọnụ kwụpụ onwe gị n'ala bifo ga-abịa hụwazi ọdịda. Na ịhapụ ime otu ahụ na ịbịa na a ga-egosi otu ị ga-esi mee nnọọ echiche dị otu ahụ apụ gị n'ahụ. Daalụ nne. Ngwanụ ka m wegara Ada Tochi ka ọ gwa anyị nke ya nwa ji bịa n'ụbọchị taa. Tochi, over to you.
Daalụ rinne, Omalisha. Thank you very much. God bless you. Na ife m nwa ya etinye na ya bụ ịma azụmahịa tek bịa nnọọ bịa ọtụva ndị mmadụ egwu. So ụfọdụ n'ime anyị ada achọghị ife ọbụla gbasara tek. O nwego ndị dị used to ide ife or ife ọgụgụ or anything, but ife ọbụla gbasara tek fada like ya. Because m nwere ike icheta oge m na-emegodi ọbụgodi this thing na-eme travel this thing na-eme m na-achọ ndị ọlụ onye igwe I no fit do, I no sabi do, I no know this ya excuse a na-enye but ọrụ ibido ịmụtava anyị asị gị na ya emegodi practical anyị amụgosi ife achọ dị say no, I no fit, I no go fit ejigodi that I no fit that is tinye ụjọ na onwe fa na aya send nwụrụ ma ime ma anything but ọ bụ na onye nwa bido from one o bido na amụ one ọ na-aga because o nwere onye azụmafọ igwe abụọkwa a talent ifugo oyeski ife onye ọbụla ya amụ o nwere oge Ameria na onye ya amụ ya onye ama ya no ọ bụ a talent at all. So it's a skill that anybody can learn. So you have that obi n'ịchọ ime ife a ibidogori somewhere because most people na-atụ egwu websites maọbụ email or social media. O nwere many people na-achọrọ ịga na ya. Anyị were example maka this our brother si nwunye agakọ n'ebe na o nwere forma maka social media. O nwere ife dị interested and ọ chọọ dị cha ma at the end of the day nwunye na-ebute ego ife ego n'aka nrọfu n'ụwa ya ọbanya that time o tinyebe obi imo ife nwa na-achọ dị mma maka ya the social media or anything ọmụ anya by force ọfụgo na ego dị na ya nwere onye yonya biko obido movie ya. So that first impression amaka ịpụta these days I'm gonna agwa ndị mmadụ na internet has come to stay. O nwere ebe ọ na-eje and in the nearest future ezimozi m nwanne m ka fa gwa ụmụ fa niile any course fa na-eme fa make sure na IT so ya because in the nearest future ịgụsị akwụkwọ pụta ya nwetara ọrụ. Nwe one of my friend nọ ebe a ọ mesi master so chọva ọrụ with masters ya o nwere ebe nweta ọrụ. Why? Because of omero IT omaro nya iji the mouse omaria mana oge nyamife na we osimba ọ yakwa azụ last year jeme 6 months IT course mesia awabia wele ya n'ọlụ because ebe ọbụla gwa ya si ya result is perfect excellent but any idea on computer say no, I say sorry, we can't take you. So je muanya from there before igwe osimba no choro this that mana ofugo na in the nearest in 2 years time self o nwere fire na-eme without this thing. So oge elugo kita onye ọbụla ya etinye godi ya n'uche ka aja move fa obugodo ofu icheke ma YouTube ije na YouTube emua the thing ibido somewhere idechena oge ife ya gbanarịsị gị ịpụta na asị ọbụkwa na ịma oge ka nwee obele ohere obolo ka dịkwa intact emu anya na ọ bụrụ kita nwazi fi ya emenwu because man dị 60 something 70 something funny all this internet akwa nwere doctor sign na this thing na-eme ọrụ 64 ka ọ dị ma na-eme ọfụma dị very expert in everything on the internet. So nwanne mfe nwa na-etinye bụ biko ka anyị buli ya n'uche no matter if anyị na-enwe ka anyị wepụta that efe start go the obele pick go do ofu ife jili na nwe ya with time ọ bụgo the Canva or anything ina nwe obele with time ibulu expert dịka ntị so it's not a skill. It's a skill, sorry, not a talent. It's not a talent, but it's a skill. So biko sorry. So Kaibuli Anusha, Dalorine, thank you very much. Dalo wada tochu na nula ne osuru unu bata otu ahụ na-ebido ya obere so ka ha hapụ onwe ihe ga-egbochi gị ibido azụmahịa maka na ihe anyị na-eche otu ọ dị. Dalo nne mmanụ ka m bugara nwada Juliet ka ọ gwa anyị nke ya waji bịa mmanụ Jojo ọ wara gị. Doris Dalo.
so ihe anyị na-ekwu n'okwu ya tata ọ bụ maka na like ote Igbo stay at home mom, onye bụ stay at home mom, inwe ike ị na-eche na n'ọsọsọ ụmụaka bụ ihe ị ga na-enede anya na onwezi ihe ọzọ ị ga na-eme, mana this business bụ ihe bụ skill, ihe ị ga-abụ ị ga-ele n'ugwu no matter na ịbụgodi stay at home mom maọbụ na ị na-arụgodo ọrụ. Enwere strategy eji eso this business, and enwere coach, nwee mentor, nwekwa training site ga na-enyelu gị aka n'ihe ị ga na-eme, ihe ị ga na-amụgasị. So ịbụgodi stay at home mom, ụta mụnwa m meji onwe m nye example, mụnwa since 4 years ka m nọ n'ụlọ adị m arụ ọrụ. So mgbe m bịakwanụ mgbe m bido this business, yes, ama m ihe dị na tech, ama m anything ọbụla dị na tech, mana ihe a niile bụ ihe m mụrụ mụtakwana ya wee bidokwanụ nwayọọ nwayọọ wee na-amụ wee na-aga. So ka ị bụrụgodo onye bụ onye nne maọbụ onye na-arụ ọrụ, business a ga-enyere gị ohere because na ọ dị proven, and a ga-agwa gị strategies on how to carry your business along. So ọhịa nwere ike ikwu maka ya. Daalụ nne nwada Juliet. Ngwanụ ka anyị nyezie Odogwu n'onwe ya ka ọ gwa anyị ka o ji bịa maka na oge adịrọzi. Ngwanụ Odogwu, ọ wara gị. Ka m kwachara unu m first. Ndị be anyị ekenekwa m unu. Udo dịrị onye ọbụla. Ife anyị na-ekwu okwu ya bụ ife ndị mmadụ na-eche na-eme fejiro apụta wee banye afọ igwe. Ọ bụrụ na ife na-eme eme na echiche fa, ife na-egbochi fa iji wee banye ya bụ afọ igwe. Well, ofu n'ime ife na-egbochi ndị mmadụ fejiro wee apụta bụ egwu na ndị mmadụ ga na-ekpefe ikpe nya ife a na-akpọ judgment. Well, nsọ ya n'okwu oyibo or social stigma. Ife ndị mmadụ ga-asị, kedu ife a ga-asị m kedu ife a ga-asị m, o na a ga-asị m nke a, ọ na a ga-asị m nke ọzọ. Fanodan ofu n'ime fa na-eche bụ ife a ga-asị fa fejiro wee chọọ ịbanye bụ na family fa na friends nwee ike ịsị fa, nna ife a bụrụ ọlụ dimkpa nwoke rakarị, ị na-esi ana anyị si na ije nọdụ n'ụlọ na-eme ịntanetị. Nwoke m jee chọrọ ọlụ a ndị ọzọ na-alụ ifuru ya, ifela ada emeghị ọ ije nọdụ n'ụlọ chịkọ ụkwụ n'ụlọ si na ị na-azụ afịa n'igwe. Jee chọọ ezigbo ọlụ ebe a ga na-akwụ ụgwọ ka ị wee nwee ike inedo famili ya anya. Fachesia ya etu a, kedu ife ndị mmadụ ga-ekwu? Oh, my family ga-asị or my friends ga-asị. Mana obi fadi ya ahụ, mana echiche ihe a ga-asị ha ga-eme fa nọdụ fame azọpụ ụkwụ jee take action n'ife ga-aba ofu. Ọ asịfa bịa nna isi omebiri ife a na-akpọta ịda anụ ya, mebe nke anya gị dị na ya, mebe nke doro anya, rapụ ife a na-akọ na ịntanetị. Ndị a bụkwa ndị ori. Ọnọdụ a enwere ike nwebekwa onye zuru ego ya bifo n'ịntanetị, but because na-agwa gị ya na ndị a bụ ndị ori, mee nke ịma anya ya, ọnọdụ a omegwepụ okwu, mana n'ime obi ya ọ chọrọ ime ya bụ ife, ọ na-atụ egwu ife a ga-agwa ya. Abịakwana na ụmụ nwanyị, nke ụmụ nwanyị ewepụkwa na ka nkwuonu maka ụmụ nwanyị na-anọ n'ụlọ a na-akpọ stay at home mom. Ife ọzọ nwee ike inye ụmụ nwanyị nsogbu bụ enwe in our society ụmụ nwanyị a na-afụfa as ife ndị oyibo na-akpọ caregivers. Ịnọdụ anyị na-enedo family gị, na-enedo ụmụ gị, na-enedo di gị anya. Ị kwesịrị ịdị na-akpata ego. Ịkpatagodo ego ije chọọ, ọ bụgodo na ịchọ ịkpata ego ije chọọ obere ọlụ ị ga na-alụ, nwee ike ịdị na-enye gị ego ị ga-eji wee na-azụ pancake
na-azụ iPencil na ụmụnne ya. So because na afụfa as caregivers, imeghe ọnụ si achọrọ m ịbụ business owner, achọrọ m inwe business nke aka m, a na-atụfu egwu, na-emefa fada apụta bịa tinye anya na ya bụ ife. Ifugo ya bụ ife eziokwu na anyị ada ekwukebe maka ya, mana ya bụ ife ọ na-emekpa ụmụ nwanyị arụ, ọ na-emekpa anyị arụ rinne. Na ndị onwe one business partner nwe ọ ndị a na-akpọ isi anị. Mgbe o bidosi biznes ya, famili ya nyegidere nsogbu nyegide nsogbu. In fact, o jee ebe a na-ekpe ekpere fa achụpụ ya maka na o kwesịrị ịpụta na-eme si na ya bụ entrepreneur. The thing nyere ya ezigbo nsogbu, kịta o mechara pụọ because of ya bụ ife. Nke ọzọ abụrụ, yes, na o kwesịrị ịbụ entrepreneur. Ụmụ nwanyị a na-atụkwu egwu ịpụta n'ihe onyonyo etu anyị nọ. Na fa ga-asị, ndị mmadụ ga-asị na m amarọ mma, ọ na fa ga-amụ amụ ka m si ekwu okwu, ọ na fa ga-asị na m amara eke ekike, ọ na fa ga-asị negodu ka isi ya dị, ọ na fa ga-asị negede ka o si amụ amụ, onye kpọpụtara onye a n'ife onyonyo, onye ọmakwa ka ọ dị. Ya bụ ife emefa kama fa ga-apụta bịa nyere ndụ fa aka, fa na-ezo ezo n'azụ, fama mpụta maka ihe onyonyo, maka ife a ga-asị fa. Nwanne, kụchapụ ife ọbụla asị gị na ọta doro ọrị na-arụ ọnụ, enyere ọnụ ka a na-ekwu okwu. Ndị mmadụ ga-ekwu ma imeterịa fa ga-ekwu. Ekwena ife ndị mmadụ na-ekwu gbochie gị ife ịchọ ime. Onye ahụ a ga-akwụrụ gị bill. Mgbe ụmụ gị ga-aba kọleji na-ata afụfụ iji wee kwụọ ụgwọ akwụkwọ, ọma mbịa sị gị nne nekwa ego atinye n'ụgwọ akwụkwọ ụmụ gị. Mba, onye ya isi ma ebe ọ na-afụ ya. Rapụ ife a ga-asị gị, mee ife ga-enyere gị aka. Ifu gị nọdụ n'ụlọ nwere ife ime, a ga-asị nekwa nke a, ibe ya nọ na-achọ ka fa ga-esi wee kpata ego wee nyere onwefe aka. Everyday nọdụ n'ụlọ na-agba kpurukpuru si na ọ na-enedo ụmụaka. Ụmụnne dịka o ji ife nwa ọma nje wee chọọ ife ọ ga-eme. Ị pụọ ije eme efe asị na ya ọ gbapụtago, kama ọ ga-anọ n'ụlọ wee nedo ụmụ ya, ọ gbapụ wee na-achụ ego. Ife ọbụla ime, ndị mmadụ ga-ekwu okwu. Olugo mgbe ị ga-akụchi ntịrị, azụ anụ ụka, fapube ị na-eme ife ị na-eme. Mgbe fafu ife ị na-emepụta, ndị anwa na-ekwunye bụ ife bụ ndị ga-abịakwute gị sị gị, nne, kedu ife ị na-eme, biko kụzie m. Nye atụmadụ ụmụ nwanyị, unu ezozi n'ezo. Oge agafego mgbe ụmụ nwanyị na-ezo ezo. Kịta nwoke na-akpata, nwaanyị a na-akpata. Nwoke bụ odogwu, nwaanyị abụrụkwa odogwu. Mgbe a na-asị na ịbụ oriakụ, mba, akụ kedu ebe ịfụkwa na akụ? Ebee ka akụ nwa dị? Ụmụ nwaanyị abụọzikwa oriakụ, fabụzi ọkpata akụ. Ịnọdụ na-eche mgbe a ga-akpata nye gị, ilie ọnụ afụrụ ntụ. O nwere ike ụbọchị ịchọ ije ego lipstik, isi dị gị kedu ọkwa ife na enwere m woman nye testimony. Ọ sị na mgbe ọbụla nwunye ya kpọrọ ya, ọ sị na odogwu m ya mara na o nwere ife ọ na-achọ, n'aka ga-aba na akpa na o wee kpọọ ya odogwu nwoke m dade ya, sị mba akpọna m, kpọọ m ezigbo afa m, akpọna m odogwu m. Ma ọ bụrụ na o nwere ife ị na-eme, ị na-atụ egwu ife a ga-asị gị, ife a ka ị ga na-afụ. Ọ bụrụ na dade na nwaanyị anwa bụ ego ka ọ na-abịa ịyọ, wee kpọọ ya odogwu ma ọ sị m akpọkwana m, ọ sị akpọkwana m ya bụ afa, kpọọ m afa m.
ọkwa nke a ọkụ anwa anyụgo ọma enweta ya bụ ego ọ na-achọ mana ọ bụrụ na ọ rapụ ife a ga-asị ya rapụ ya bụ okwu na ụmụ nwaanyị bụ oriakụ aka ọbịọzi jee mee ife ịchọ ime wee nye ndụ gị aka ọma mgbe ịkpọ nwoke odogwu ma ọ sịghị na rapụ kene ya bụ okwu ka ọ ma apapụ o nwere ụzọ apụtara ya bụ biko unu atụzi n'egwu ife adịrọ in existence jegodu jee mee nya bụ ife dị gị n'obi rapụ ife a ga-asị rapụ na ịbụ nwaanyị na ikwesị bụ ịnọ n'ụlọ na-eficha ụlọ na-edozi na-eme ekwe m anyị na-edozi ọka Chineke si wee ka anyị mana ọ sịrọ gị dozibe rapụ onwe gị enezina onwe gị anya ịkpata maid ịkpata nya bụ ego ịkpata maid ifeat ịkpata cook ọ na-esi na-arọtu ego ọ dịkwa yes ịkpata onye na-eficha ụlọ a na-edozi ihe ụlọ na-edozi everything ịbụkwa odogwu n'onwe ya ụbọchị ịchọ ịkpọ ya odogwu ma ịkpọ ya si ọ bụrụ maka ego just nekwa ana m etu ya afa maka ịbụ di m so elụkwana na mkpọ ya nọ maka ego enwere m ego nke m ekwesịkwa m ka m ghara igbu ogologo oge na ịgba m nkịtị m na-ekwugide tata chifu daalụ nne sista Ifeoma unu ahụla nne ya ọ sị na were ihe faticha na ntị unu bikos owe otu i mere ka ha hapụ ikwu ime elu ha ga-ekwuriri gị eme ala ha ga-ekwu gasị ka ya afọ ime ha ekwukwa so were ihe tinye na ntị gị gị mechie anya emechie ntị gị mewe ihe ị na-eme mgbe ha hụziri ihe na-apụta ebe a ha ma ga-ejizi ọnụ ha bịaghachi bak bịa jụwazie gị ihe ị na-eme so were ihe fachie na ntị ka sisi Ifeoma kwuru maka oge adịrọzi ka anyị were ohere a kelee ndị na-ekiri anyị nwanne anyị nwoke Dev Chukwu gọzie gị maka na ịbịa nọnyere anyị n'ụbọchị taa onye isi anyị Vera Chukwu gọzie gị maka ịbịa nọnyere anyị n'ụbọchị taa ma ndị nke ọzọ na-etinye ha aha ha ebe a anyị jikwa ohere a na-asị unu emeela daalụnụ rie nne maka na a na-eme ebe ọbụla ụzọ dị a na-aga ya ntụ abụọ agaghị agagharịa ihe ahụ ihe mere anyị na-eji abịa kwa ụbọchị ụka ọbụla anyị abịa ihe maka na ụzọ dị ebe a anyị ma anya chọọ ọkụ ụmụnne anyị nọ na azụ azụ anyị chọ ka anyị na-aga n'ihu na-afly afly ihe mere anyị na-eji eme kwa ụbọchị ụka ọbụla anyị abịa na-asị ka anyị na-ekwutukwa unu na-anụ so that ndị na-anụbeghị ya mbụ ha anụ ya unu anụlanụ nke anyị ji bịa n'ụbọchị taa ihe ndị ahụ ị na-eme icheta ya wụ ihe na ihe na-atụ gị ụjọ ma ya wụrụ ihe mgbachi kpachiri gị ibido azụmahịa o nweghị ihe ha ahụ so desa ya n'akụkụ ga-abata bịa lee ya lee ma ọwụ ihe ị ga-emeli otu aka ọha anyị n'olu daalụrụ rie nne anyị ga-abịakwa ọzọ n'ụbọchị ụka ọzọ na-abịanụ daalụnụ by God's grace we will. God bless you now.